Oge Ime Afia with metal. Ebeonadi 103.5 FM. Kita bụ oyeli nwere ị ga-eji wee kpọọ ọhaneze ebe ị nọ apịa ị na-azụ ihe ị na-eme. Ụmụ nwoke a na-akpọ Martin Ifeanyichukwu Ekezie the boss, the one them are called metal. So for the part of this program, my 08039167049. Mobile is send your WhatsApp message now 08065796599. Kai by Zeni Mafia will tell you kita. Onye rụrụ ụlọ ga-eme ka ụmụ ya maa mma tawapụ maka iso n'ihe a na-eme. Ya melụ na ị ga-agbakwuru Imac Ventures Limited. Anyị na-edili on all kinds of building materials such as tiles, ceramic, Spanish, marble, onyx na ndị ọzọ. Kọzi handrails. Anyị nwere stainless handrails, glass handrail. Anyị nwere PVC ceilings, 3D PVC ceilings design, rectangular PVC ceiling. Plumbing materials na ihe ndị ọzọ. Head office and shop number GF9 St. Agnes Plaza opposite Building Materials Market Ogidi, Anambra State. Betagoda anyị na ekwentị 08037910572 maọbụ 07059508441. Emac Ventures. God first. Okay, Chasson Investment Church. I know into electrical and cooking gas in a refueling part. Yeah, okay, 50 kg downwards, 50 kg, 20 kg, 6 kg, 12.5 kg like that. Okay, number one, the gas is the gauge, which is the weight is good is number one. So I had that back. Otu for okwesịrị ịdị ka ọ na-adị. Ọ bụrụ nke ya bụ etinye ọ bụrụ like air. Enwere ike obere oge onye anachite azụ. Mana anyị ga-agwa nke bụ isiokwu otu isi ala. Okay, street light and CCTV and electrical cables. Ebe anyị na-anọ bụ kilomita 10 Ogbunike along the Onwa Junction, Old Onitsha Expressway. Phone number of our time bụ 070-130-94224. 070-130-94224. After now, we will find the I'm the Maryland and bike cleaning service. I'm the best run and bike cleaning service. And I know along Onitsha Udro. Service and up on the model. And I saw the model about different kind of road. The sheep, beaver. We also iron crow. Good the one we already wash. You can bring it for us to iron for you. You can wear package. Our service is quick delivery. 24 hours from the day you brought it. I am a Jaffa outdoor, like a morning wake up by I have just collect air from home. The time after getting it ready. Which area? I took when I have done so I am not a person. I'm on a room for so I am on a long voice road on the China road. Along I am on a building. Labour Party office, and then my phone number was 081-6569-9964. 081-6569-9964. Business building construction, cement and building materials, everything building. And that's one of agent. No, I don't have to make it. I'm a man, one of agent and contractor. No, more than I like to do the journey. I don't investment. That's an investment now. I don't know let that be there. No, I went to pack everything and everybody in our room, mass supply. I'm not the nature, don't be careful nature, no trouble is here. But the business, I will take time to know you is a plaza as well. When you surprise as well, then as you when you supposed to this, whatever I'm doing. That's what the phone numbers I will do every time more than 080
6464 2688 080 ma ngọ ma eji amụ ya. Then anyị na-enwekwa zinc ma ntu eji akụ ya. Na-enwekwa frame, river frame. Anyị na-enwekwa spherical stove, rechargeable lamp globe, lantern globe. Na-enwekwa door, foreign doors. Foreign doors ndị nwere ike itinye na room, ma nwekwa ndị nnukwu na-adị inwe ike itinye na parlor ma entrance. Yeah, those bigger ones. Nissan Super, yeah. Kọstọm abịa, ọ bụgodị na ịbịarọ inye anyị infọmeshọn kwụọ ụgwọ, anyị nwere moto ya ebitie. Even anyị nwekwa ndị ọbụla ife dịka onye go tais, anyị nwere ndị ọrụ ya alụ ya ọfụma ruo ya n'isi. Anyị nọ na building material. Isi ọfịs anyị bụ line I nọmba 4 building materials. Esi two main gate abanye. Ihe enweta nwa anyị na 0803 4460 379 0803 4460 379. Yes, otu a ka anyị si achịkọta ya na nke taa bụ oge ndị ime afịa with metal n'ebe ọ na-adịgwa 103.5 FM. Ị ga-esonye gwa ọha na eze ebe a ga-achọta gị achọta gị customer come I get am ada adịkwa n'easy sometimes. So send your WhatsApp message na 08065796599 maọbụ ịkpọ 08039167049 maka ọ dịzi mgbe Okay, thank you. Like, subscribe, and share. Right? Advertise with Ebeonadi 103.5. Thank you.